because na ha si n'ime m na-agwa gị nke bụ eziokwu. Ana m asị n'ụbọchị taa bụ ụbọchị eke ọkụ nya ketere gị amamife ga-eji gee m ntị ọfụma and kpọọnụ Lolo Nneka chimezie. Lolo Nneka chimezie, I love women so much and I love my mother so much. Lolo Nneka chimezie, achọrọ m ka ị nwụọ ọnwụ ike. Kpọọnụ tag ya na Lolo Nneka chimezie ka ọ bịa ebe a ka ọ mara ka nwa nkwụ na ohe Nsụka si ezi ozi. Ịma na ọ ka bụ mụnwa na-ezi ozi. Ana m ezi gọvanọ ozi, ana m ezi sinetọ ozi, ana m ezi even Nnamdi Kanu na-atụ ụjọ to tell him where he go wrong and where he go right. Call everybody to come and listen to me. Nagwa m na when the time come, aga m ama mbe na bụ nke bụ oke. Ọkwadara eziokwu ahụ n'osi na ga-ekwu, aga na-ekwu ya onye atụkwa n'oji eziokwu. Because many of you people have turned IPOB, we suffered and labored millions, trillions, people died. Na-ewezi na-agba egwusi. Ị chọrọ ikwu maka IPOB kpọọ Nnamdi Kanu che na ndị dịka ịdị care. We work in IPOB, we deliver our work, we have evidence of what we work in IPOB, and we know the story of IPOB, and nobody can tell us the story of IPOB, including Mazi Nnamdi Kanu can never tell us about the history of IPOB. Unu cheno ịkpọ m sabo kpapụ m n'akụkụ bụ ebe o biri. Amago m ka Biafra ga-esi wee dị. Amago m ka ala Igbo ga-esi dị. Ya ka m ji kwechiri n'Obinwanne na-eche unu niile. Unu si na ama nwa Obinwanne, all of you will die. Unu ga-afụkụ unu ga-esi na anwụsịsị ma ndị nọ n'obodo oyibo ma ndị nọ n'ala Igbo. Unu go see no na Chukwu okike abịa makere n'igwe kee n'ụwa adara ha ụra. Ihe niile na-anwụchasịnụ ka iwe mgbe iwe ga-abịa ọ thunder of the justice egbe n'igwe ka o ji abịa ọgụ. Je cheke some countries o ji earthquake e destroy. Enwebeghị ihe o ji destroy Igbo mana agwara m unu mgbe ọ ga-ewebata ihe ọ ga-eji destroy Igbo, all of you will die.